How are you? How are you doing? I beg you. I hope everything is fine. From the basket of love, from my cup full of love, I want. All of you are not holy. All of you. Yeah, na dey with him. Mana, I went to Rotaka. From the cup full of love. So seva. I'm chọrọ ịgwa gị na cup nwere afọ Igbo. Ihe a na-akpọ ya n'asụsụ Igbo bụ iko. Iko. Enwe ihe a chetara m. Oge anyị nọ ụlọ akwụkwọ ogo sekọndrị. Bụsọzọ ka nkọrọ gị. Cup nwere afọ Igbo. Ịghọta. Ihe a na-akpọ ya bụ iko. Isi ya. From my iko full of love, I want to tell you I love you. Mana ịchọzi ịpịa n'asụsụ Igbo isi, site n'iko m jupụtara n'ịfụnanya.